nnọọ maka GCK nke ụbọchị taa. Obi dị anyị mma na inweta gị n'ụbọchị tata. Nọọ nke ọma ịnụ ozi ọma nke edekọtara ọnụ. Ị ga-ahụkwa ike nke Chineke nke ga-ewetara gị udo na ezumike. Ọlụ ndị ọzọ isi 14 mmalite ego n'amaokwu 7. Ma mgbe ha batara, a wee kpọkọta nzukọ ahụ ọnụ. Ha wee kọrọ ha ihe niile Chineke meworo n'otu Chineke onye kere anyị, n'otu Chineke onye na-ahụ mkpụrụ obi ọbụla n'anya, otu Chineke ahụ bụ Nna ka onye nwe anyị Jizọs Kraịst, otu ya onwe ya onye nọnyere anyị mgbe niile, onye dị ike mgbe niile, onye dị ukwuu mgbe niile, otu Chineke onye na-agọzi gị n'abalị taa, otu o si were meghee ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Chineke onye pụrụ ime ihe niile, onye na-emeghe ọ dịghị onye na-emechi, onye na-emechi ọ dịghị onye na-emeghe. Ndị ozi bịara, ha wee gwa igwe mmadụ ahụ bụ ndị na-eso ụzọ Kraịst gbakọtara ọnụ, ha wee sị, Chineke pụrụ ime ihe niile, onye dị ukwuu, onye hụrụ ihe niile o kere eke n'anya, Chineke ahụ emeghewo ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Onye ọbụla nke chọrọ ịbata nye ngọzi nke Kraịst rọpụtara n'obe Kalvarị n'abalị taa, Chineke ahụ emegheworo anyị ọnụ ụzọ nke ihe ịrịba ama, ọnụ ụzọ nke nzọpụta, ọnụ ụzọ nke ime ihe ukwu, ọnụ ụzọ nke igosipụta ike niile na ndụ niile n'aha Jizọs. Ha kọrọ ha akụkọ, ha gwara ha akụkọ, ha kọwara ha mee ka ha mata, ha kọrọ igwe mmadụ ahụ otu Chineke si wee meghee ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Kedu ihe ọ pụtara? Ọlụ ndị ozi 15 malite ego na amaokwu 3. Ọlụ ndị ozi 15 malite ego na amaokwu 3. Ọ na-agwa anyị n'ebe ahụ, ebe e meghere ọnụ ụzọ ahụ, ebe ọ kpọpụtara ha n'ụzọ ha site n'aka nke nzukọ, ha wee gabiga Fenasia na Samaria na-akpọsa nzọpụta nchegharị nke ndị mba ọzọ. Ha wee mee ka oke ọṅụ dị nye ụmụnna anyị niile. Onye nwe anyị meghere ọnụ ụzọ ama nke nzọpụta, nke nchegharị, nke mgbanwe ndụ dị elu nye onye ọbụla n'abalị taa. Dịka Chineke kwuru, mụ onwe m bụ Chineke, agbanweghị m. Jizọs Kraịst, otu ọ dị ụnyaahụ, otu a ka ọ dị taa, otu a ka ọ na-adị ruo ebighị ebi. Dịka o mere na mgbe gara aga, otu a ka ọ ga-emekwa taa nye gị onwe gị, nye ezinụlọ gị, nye onye ọbụla na-ege ya n'ikuku. Ọ ga-emeghere ya ọnụ ụzọ nke nchegharị, ọnụ ụzọ nke nzọpụta, ọnụ ụzọ nke ọgwọ nsọ, ọnụ ụzọ nke ngosipụta nke ike nke Chineke n'abalị taa n'aha Jizọs. Ya bụ ihe anyị ga-ejide aka taa. Nzọpụta bụ onyinye nke Chineke. Site na nzọpụta, anyị pụrụ ịmata onye Chineke ma nwachapụta ndụ n'ime ya. Nke a na-ewetakwa ọgwụgwọ nsọ nke obi na nke mmụọ nye onye ọbụla ihe ịrịba ama na ndụ anyị. Ana m enye gị agbamume ka ị gaa n'iru ịdị na-ege ntị, ka ị wee nata n'aka Chineke nye Chineke kwere nye gị. Na na amaokwu 12 n'ọlụ ndị ozi 15, ọ sị, mgbe ahụ igwe mmadụ ahụ dere du wee na-aṅa ntị nye Barnabas na Pọl
dịka ha na-ekwusa ihe ịrịba ama na ọlụ ebube dị iche iche, dịka a na-emeghe ọnụ ụzọ ámá ahụ, nzọpụta na-ewere ọnọdụ, nchegharị na-ewere ọnọdụ, mgbanwe nke ndụ na-ewere ọnọdụ. Aha bụ nke edere n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ọzọkwa, enwere ihe ịrịba ama dị iche iche, enwere ọlụ ebube dị iche iche. Mgbe Chineke meghere ọnụ ụzọ ámá ahụ nye gị, i wee hụ ya n'anya nke okwukwe, i wee kwere ya n'obi gị niile, onye nwe anyị wee sị, n'abalị taa ọnụ ụzọ a ghere gị oghe, bata. I wee guzo ọtọ n'obi gị niile, na mkpụrụ obi gị niile, na mmụọ gị niile, na-ịdị njikere niile, na-egbughị oge. I wee bịakwute onye nwe anyị, i wee banye. Ngwa ngwa n'abalị taa a ga-azọpụta gị. Ngwa ngwa n'abalị taa a ga-agwọ gị ọrịa. A ga-enwe ihe ịrịba ama na ọlụ ebube dị iche iche nke Chineke ga-alụ dịka ọ lụrụ n'etiti ndị mba ọzọ site n'aka ha n'ọgbakọ ozuru mba ọnụ dị otu a. Onye nwe anyị na-emeghe ọnụ ụzọ nye igwe mmadụ, oke ọnụọgụ mmadụ, ka ha wee bata na nzọpụta nke onye nwe anyị, ka ha wee bata n'ọgwụgwọ nsọ nke Kraịst rọpụtara anyị, ka ha wee bata n'ike nke Chineke, ọlụ ebube nke mmụọ nsọ Chineke na-alụ. Ọ na-emeghe ọnụ ụzọ ámá taa, ị ga-abata. Onye ka m na-ekwu maka ya taa? Gị onwe gị ga-abata. Kwue, aga m abata. Nzọpụta dị n'ime alaeze ahụ, abata m. Ihe ịrịba ama dị n'ime alaeze ahụ, ana m abata. Ike dị n'ime alaeze ahụ, ana m abata. A na-ịkụwa yoku niile ọbụla. Ngwa ngwa anyị na-abata n'ime alaeze Chineke, a na-etije yoku ọbụla na ndụ gị. Ike nke ekwensu niile a ga-ebibi ya. N'agbanyeghị oge ọ nọwere ebe ahụ, ike ahụ nke sere n'ike nke ọchịchịrị, ike ahụ nke sere n'aka onye ahụ nke kpọrọ mkpụrụ obi gị na arụ gị na ndụ gị asị, ngwa ngwa ị batara, i wee site n'ọnụ ụzọ ahụ ghere oghe wee bata n'ime alaeze ahụ. Ịyagba niile ahụ a na-etijisi ya ugbu a n'aha Jizọs na ndụ gị n'abalị a. Si, ndụ m n'abalị taa, na ezinụlọ gị n'abalị taa, na ezinụlọ m n'abalị taa, n'ebe m bi n'abalị taa, yoku ọbụla a ga-etiji ya. Ike nke ajọ onye ahụ a ga-ebibi ya. Onye nwe anyị na ebube ya na ịdị ukwuu ya na ike ya, dịka ọ na-emeghe ọnụ ụzọ, i wee bata. Adịghị egbu oge ọbụla. Ị nara abata ozugbo ihe ịrịba ama bịakwasị gị. Onye nna, n'aha Jizọs, anyị na-ekene gị n'oge a. Anyị maara na iji nzọpụta anyị kpọrọ ihe, iji mgbaghara anyị kpọrọ ihe. Ị na-ahụ onye ọbụla ndị ji obi ha kpọrọ ihe, ndị kpọkwasịwara gị aha gị, ndị siwo n'ọchịchịrị wee pụọ, chegharịa na mmehie ha, chegharịa pụọ na ajọ ome, wee chegharịkwute onye nwe anyị dịka onye nwe ha na onye nzọpụta ha. Zọpụta ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị ka ihe ịchapụ njehie ha niile, ajọ ome ha niile, na ikpe ọma niile, na ibu arọ nke mmehie, wepụ ya na ndụ ha. Ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara, na ọṅụ nke nwere onwe pụọ na mmehie bịakwasị na ndụ ha ugbu a. Ndị nọ ebe a, ndị nọ n'ebe nke ọzọ, n'ebe niile na igwe nzikọrịta ozi, ka ọṅụ nke nzọpụta na mgbaghara bịakwasị onye ọbụla. Anyị kpere n'aha Jizọs.
ị na-abata n'ọgwọ nsọ gị na nnapụta gị ọ na-eme ugbu a ebee ka ị nọ were otu aka gị elu were aka nke ọzọ tụkwasị n'onwe gị si onye nwe anyị lee anọ m ebe a amaara m na ọnụ ụzọ ahụ emeghewo abatawo m ihe ịrịba ama ga-ezute gị ebe ahụ nna n'aha Jizọs anyị na-ekene gị anyị na-agọzi aha gị ịbụ Chineke nke ịhụnanya Chineke nke ebere Chineke nke ike Chineke nke amamihe Chineke nke ebube ị na-ahụ onye ọbụla n'ebe ọbụla onye nwe anyị maara na ike gị agaghị ada mgbe ọbụla aha Jizọs Kraịst adịghị ada mgbe ọbụla anyị na-akpọta onye ọbụla n'iru gị n'ụzọ ghere oghe nye ihe ịrịba ama nke Chineke metụ ndụ ha aka ugbu a n'aha Jizọs ebe sịrị ọ dịghị ekwensu gasị mba ọ dịghị mmụọ ọjọọ gasị mba ọ dịghị mgbaasị gasị mba ọ dịghị mmadụ ọbụla nwoke ma nwaanyị n'ebe ọbụla nke gasị mba asị n'ebe ihe ịrịba ama anyị nọ n'ebe ọgwọ nsọ anyị nọ n'ebe nnapụta anyị dị na ngosipụta nke ike gị ọ dịghị nwoke ọbụla ọ dịghị nwaanyị ọbụla nke gasị mba nye ihe ịrịba ama gị n'aha Jizọs esi na anya kpụrụ isi ga-emeghe esiri na ndị ara na a ga-ewepụ iwe ara esi na ihe azara aza na ọ ga-esi n'afọ wepụ esiri na nnapụta na ntigbo itiji ya oke ọbụla nye onye ọbụla esiri na-ebịa wee napụta onye ọbụla weta nzọpụta gị nye onye ọbụla n'abalị taa n'aha Jizọs ihe ịrịba ama dị ebube na ndụ gị ọlụ ebube na ndụ gị ngosipụta nke ike na ndụ gị nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs nata ọgwọ nsọ gị n'aha Jizọs ka ike nke na-etiji ya oke ọbụla bịakwasị ndụ gị ugbu a wee tijie ya oke ọbụla ihe ịrịba ama n'aka nri ihe ịrịba ama n'aka ekpe ihe ịrịba ama n'iru ihe ịrịba ama nye okorobịa nye agadi ndị arụ na-adịrọ nye ebe niile ugbu a n'aha Jizọs mee ka ike guzosie ike na ndụ onye ọbụla daalụ onye nwe anyị n'ihi na anyị maara na-emewo ya emewo ya emewo ya anyị kpere n'aha Jizọs ekene dịrị maka isonyere anyị maka ihe mmemme nke GCK ekwere m na Chineke ezutego gị taa ọ ga-amasị anyị ịnụ maka gị maka akụkọ ọgba ama ihe Chineke mere na ndụ gị ị nwere onwe gị izute anyị site n'ụzọ nke na-ezikọrịta ozi nke ị ga-eme ka ndị ọzọ wee soro wee keta oke ọ ga-adị mma ka ị soro eketa oke na ihe mmemme nke Chineke gosi na ndụ gị site na ụzọ anyị si ezikọta ozi nke ị na-ahụ na ihe onyonyo gị ka ị pụrụ izute anyị dịka ị ga-anwụchapụta ndụ ebi ebi ekene dịrị gị n'ihi mere taa nọnyere n'ime ịhụnanya nke Chineke